one is a flavor, funky dance all the time. Akwamona chimusaga. Akwamona chimusaga. Ebe anyị na-ehe anụ nwa bụ na nke Arizona. Ogbogbo nwa na ụmụ ojii. Aba ka ndị Igbo bụ Igbo na-aba anụ nwa na-abịa atachi. Ịchọ ka ọ daa na-ịchọ nkwobi, isi ewu, cowtail, goat meat, pepper goat meat. Aba anụ nwa. Ị na-agba nkwụ o. Ị na-eme wedding o. Ka efe ị na-eme child dedication kwa Arizona, ife gbasara anụ, ọ ife eji wee mara ya. Weta. Ebe a na-ehe anụ nwa bụ Ejigbo, Orioke bus stop, Afalabi Egbe. Ime ka ị na-eje Kotu. Just si moto ma onye ọbụla si Orioke bus stop, Yunaraba jụọ ese Arizona. Odogwu nwa na ụmụ ojii. Akpọ ihe ha jiri mara ihe ha echiche ewu Nze Nwobi. Ewu ọ na-ere special, a na-egbu azụ. Ihe ọ na-egbu ọkụkọ Igbo, 1 kilo ọkụkọ Igbo. Ọ bụ ọkụkọ Igbo, ịbara ịtụ aka, ọkpọ provision. Ịchọ ka ahụara gị, ịchọ fry, gị ịchọ were chere sie. Ebe a ka ndị Igbo na-ezu. Na mgbe uhuruchi ọwụla, ịbịa ya ndị Igbo na-eju di ya, na-eri na-aṅụ na-ata. So ihe ejiri mara nwoke awụ Nze Nwobi, Arinze, Arizona wụ ahụ erejista na CSC. Onye eji mara Arizona. Ebe a ihe niile na-eme. Ile anya ihe ị ga-ahụ ebe edowere ebe azụ na-amagharị n'ime mmiri. So onye ọla bịara ya na ihe ọbụla ị chọrọ ike na-enweta ebe a ka ndị Igbo na-anọ na-eri ihe dị mma. Ịma ndị Igbo mokrasi dị oriri. Awụ obodo nwere naanị ofu erimeri ha na-eri. Ịchọọ ife na ịchọọ isi ewu a ga-enye gị. Ịchọọ azụ a na-enye, ịchọkwa azụ ihe a original azụ ka a na-agụta n'ime osimiri anye gị. Gị chọọ ka azụrụ azụ, ọ na-azụ azụ. So ihe omee ihe kọrọ ya anụ ewu egbuole the last ewu this morning ka o gburu ya, onye ka anyị na-ata kịta. So ihe a na-eme ihe niile na-aga n'anya ọfụma. Udo ka dịrị ndị Igbo niile na-abịa ya na-eri ezigbo ihe ahụ anyị. Onye ụmụ ojii Lagos ka anyị nọ ya. So ịma Lagos ahụ o nwere mmeri mana nke ahụ nke m bere ibu n'ebe a ka aka o nwere ife ịchọ ebe ahụ anụ na-abụghị ebe ha ribere isi ya ịkọmfam na mgbe a na-emetara ya ebere ibu na mgbede etu ọkịta akwụka bụrụ otu mgbede etu ebe a bụ karịba ọpịpụ na-aga n'iwe ebe a na n'iwe ha ọ bụrụ egwu ụmụaka. Onye na-eme child dedication kupụta nwa ịgbapụ anyị na-eburu ma site anyị ruo ebe a nye aka nwa mmụọrị ya ruru n'afọ a na-esipụta n'afọ ya ọ bụ wee ma na ibe a na-ebube anyị ahịa n'ọtọkọtọ onye chọkwa anụ ịfụ anya emere loketi ebe anyị na-anọ ọ isi n'oyeji na Orioke bus stop. We are no Orioke bus stop. We outside then we Polaris Bank. We offer Afalabi Egbe, number 8 Afalabi Egbe Street. Johanna Bayana Bogoro Mwatakere Johanna saying Nigeria and Kali. Oh yeah, Mara. A 20 age go Mapana I would have 080 30 44 44 again 63. Number here is each other you have now for I even a 070 43 00 80 40. Papa Baba. Indonesia. One nature one again or ever where really someone. Bali not ever they can't sit on a village. In I forgot you boys in the boys in the man and the man. Juliana kone pona tono. Ndia selena sina fiti.
isi n'ọfisi ịfụta n'ọgbọ ka ị nene ịchụọ madam ọ bụghị na onye ga-ebinụ. One day you go tire, one day you go hala, frying pan it on to fire, you will do